Igbo mụrụ nze m ọzọ, ekene m unu, abịakwa m ọzọ, aka m bụ onye nke unu Maazi-UC. N'ụbọchị taa, anyị ga-eleba okwu anyị na-atụnye bụ akụrụ unu ekwu ebe o si. Orugo mgbe anyị nwa bụ ndị Igbo ji eji mee gịnị were ile anyị wee gụọ eze anyị ọnụ, fụ na ebe anyị nọ n'obodo anyị nọ tiri eti. Ndị Igbo bụ mgbọrọgwụ Naịjirịa. Ọnya kpatara eji ehuru anyị anya ọkụ ebe ọbụla anyị nọ, maka gịnị? Na anyị na-emewe ọfụma, na Chukwu Okike abịa ma ji akọ na uche wee mee gịnị gọzie onye ọbụla bụ nwa afọ Igbo. Ọnya kpatara ọ ga-abụ anyị jee obodo ọzọ anyị abụrụ eze. Mana ka ife njiwe na-ekwu ya bụ okwu n'ụtụtụ a, unu n'anya unu afụ na ife na-eme n'ọdịda anyanwụ Lagos steeti ka esi were eme gịnị esu ngwa afịa ndị Igbo ọkụ, ka eji were eme gịnị edmorish ife ndị Igbo nwere, ma nke na-eme na Abuja. Oge erugo oge anyị ji eji wee mee gịnị wee natasịwa ife nke anyị nwere. Ọ bụ na o ji ekwe mme ịrụfụ ka ndị Nnewi si were mee gịnị weta machine pass ọ dị na Nnewi, ka anyị weta ụfọdụ nnukwu afịa na be anyị, anyị ewuwe ụlọ ọrụ ya na be anyị. O nweghị ife ga-adịzi ka mmadụ ifete mee gịnị na-amụchaghị maọbụ were shọpụ ndị mmadụ wee na-etiri ekpere. So ndị Igbo be anyị, ndị ọnụ na-elu n'okwu, ndị aka ji akụ, ka anyị nebanya bụ ife anya, ka anyị were efife wee mee gịnị chụwa ewu ojii ife ọjị a na-efu. N'ihi na nke anyị afụsighị anya, ịmakwa ife ọ dị ka mmadụ ime gịnị ịzụwa afịa for many years, zụcha afịa, build the business, ofu ntabi anya akọwakwa akọ Mama Ngozi na ndị ya dị ya. Ka anyị nebanya bụ ife anya, ka anyị were ohere anyị were mee gịnị gbasie mbọ ike fụ na ya bụ ife na ọ mịtara ezigbo mkpụrụ. Maka ofu mbọsị anyị nwere ike fetezie anyị afụzie ka eji bulldozer mee gịnị demolish ife niile anyị nwere na mba Eko. Ndị be anyị ka anyị nebanya bụ ife wee na-ayọkwa gọọmenti etiti na gọọmenti ime obodo ka fenyere anyị aka, dị ka anyị fụ na anyị nwetara nchekwaba n'afịa anyị nwa. Because na ọ bụ na nchekwaba ka ndị Igbo mee gịnị tụkwasara. Ọ bụrụ na anyị nwa bụ ndị Igbo amara ife anyị ga-eme, ọ bụrụ na ndị obodo anyị nọ n'ime ya gbasa anyị ọgụ na ya ama ife anyị ga-eme, nọ maka gịnị? Maka ife nlite maọbụ ife nketa anyị, ebe anyị nke anyị na-azụ afịa, anyị nwere ike anya na-abịa sụka ya ọkụ. Onye ka anyị ji ayọ biko si ndị be anyị akụrụ unu okwu ebe o si, ka anyị were atawa ife nke anyị nwere, ka o were dịrị anyị Igbo na mma. Ọ kwụsịkwa ka m ghara ikwu okwu a, asị m biko ka unu gbasara m ozi a, tụnyere m n'ife m na-eme, ma sonyekwa na my YouTube page @Maazi-UC. Ndị be anyị ka emesịa.